Eze Nri ada ebi n'ụlọ. Eze Nri a na-akwa Eze Nri na ndụ. Eze Nri a na-akwa ya na ndụ, akwacha anyị oduzi onye kpata na ndị Nri na-ego ụmụaka nri ụmụaka enewu ya afụ na nwaka mgbe nwaka na-eso Eze Nri abịa kwacha Eze Nri oje ha nakụrụ mmiri ebe a nataru ha na-egwu a na 4 feet ọrikpu ekpochie half gbabai ada nwunye ma ọ ndị nwunye ya akwagido ya o kwacha ihe niile ya akwa ya agba ha na 21 gun salute esetiri abụọ duru edunye nwa ndị aka nri eduru ebe baa n'ọfịa nri n'ebe a ka ọ ga-ebizi for life. Ọ nwụọ atụfuo ozu ya chighata azụ bịa kụọ bell na Eze Nri anakpuo n'ofe agbaba afa chụba aja wee chọkwa onye Eze Nri ga-agba. Eze Nri adịghị ka nke be anyị. Eze Nri tupu ọnụ kwuo kịta asị a na-agbụwa na aha agbụwa, mana kịta Eze Nri na-ebizi n'ụlọ. Omenala ha emebichago ha, and that is why the only people na mmadụ dara ome today gburu onwe ma ọ gbaa ọdọ ọ ndị eze ọ ndị Nri ka ị ga-akpọ akpọọ ya asị alụ, because all their power, all their right. Because na Igwe Osita nna m ọchị ịgba ọfala na akpụ ime ọfịa. Ọ na-ebi, a na-ebi permanent before. Yes. Permanent. Ọ bụrụ ha na-echi ya Eze Nri gbaa onwezi ihe jikọ gị na mmadụ, gị na nwunye gị ama mmezi mmebisi mmekọ. Etu esi afụ ya bụ ọ na o nwere ịma na o nwere adama, o nwere ihe na-abụ ọpụta ediscuss chai adama eburuzie ekwu anwa bujerie and eventually bụrụzie na omere attract na unu ga-afụ ya. Nwaanyị ka na-amụ nwa ada afụ Eze Nri eburuzie okwu ahụ pụtaruo ọ ga-anọ na throne ya, ọ na-abata gbuchapụrụ ya, ọ na-ene ụlọ ọ aka nwa aka nri ga-ebupụtara ya ọjị, o were aka ekpe nọta aka nri n'ọkwa ọjị ahụ si otu a chee ya unu n'iru, unu ama aka were ofu odobe nke ya, were ofu ke nke ya, ọgọ ebe unu ndụ ọgọcha ọjị ahụ ọwarụtarụ ya na mmadụ agaghị ata ya. Nke ahụ unu weelu ka unu ya agọwa ya ejikwa gọọ ya ndụ gbaa nke ahụ ka unu ncha ya ata. And ọjị ahụ ọ gaghị emetụ ya aka, o metụ ya aka ma ya atazie. Na-etu ahụ esi bupụta ya ka ọ ga-esi chee ya unu n'ihu n'oge ofu. Azụ mmụọ kọwa. Ọkara mmadụ ọkara mmụọ ka Eze Nri bụ. Ayọtaghị ya na biko hapụchakwa ihe a na-eme. Eze Nri adịghị ebi n'ụlọ before. Even Oraeri a kịta ije na Oraeri kịta a ka nwere ọfịa nri Oraeri ebe a. Ọ dị ka ihe ọ na-eme eme asị asị agụ ukwu agụ ukwu niile abụrọ ndị Nri, sọ ndị bụ ndị Nri na-agụ ukwu bụ aka mkpịsị. Onye mere Igwe Osita na njije napụ ha dị aka ha dị ọfọ. Nsị gị na ndị ndị a na-agwa gị the truth. Ma ha ma agbaghị okwu na o ha bụ ndị ọ one village only bụ ndị Nri and ndị aka ha bụ obere nwa Nri. Ha bụ obere nwa ka ha si wee jidezi ọfọ. Ajighị ọfọ. Mana ọ na Igwe Osita aka Osita bụ na during his reign ka e mere exchange of. Ya m ntị nne bụ onye Nri ka bụ aka mkpịsị ọ bụ diọkpara. I can never lie. Ọ bụghịkwa na m enweghị slippers, mana ihe m ji eji ụkwụ nkịta aga bụ nke m kwutere ka m zọrọ.